ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere ekpere mbụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata, ngwa anyị ji eko agaghị akọ mụ na gị nwanne m. Anyị gbuo n'aka nri anyị ga-egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo, maka na ọ bụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kwuru na onye ndị iro ya sụnyere ọkụ n'ụlọ ya, buru mma na-eche ya n'ihu ụlọ, na ọ bụrụ na ọkụ etinyere n'ụlọ ya agbagbughị ya, ọ bụrụ na ọ pụta ha ewere mma bepụ ya isi. Mgbe ahụ adapụrụ, Chike ejirila obi ya mara na ọ bụ ndị soja ka ọ gara ịkpọrọ ya ka ha kpụga ya n'ihu ọgụ. Nwanne m, ọ bụ mmadụ, ọ bụ osisi ka a na-eme agwa na a ga-egbu ya ọkwụrụ, mana agwa mmadụ na a ga-egbu ya ọzọba isi onwe ya, maka na onye nwụrụ nke ya agaala. Otu osiladị, mpekene ndụ ka mpekene ọnwụ mma. Chike wee nọkata wee tie mkpu n'oke olu, mkpu na-eme nwoke tie amara na emere ya ihe na-agụ ya akwa. Chike wee kpọọ ụmụ ya wee sị ha bata n'ime ụlọ. Oge ha batara, o bikwasara ha aka n'isi wee na-ekpere ha ekpere ikpeazụ, na-enye ha ngọzi, na-eche otu ụmụ ya ga-esi wee nọ na-enweghị nna, maka na nne ha nwere abụghị ezigbo mmadụ. O bidoro kpebere ụmụ ya ekpere, na-enye ha ngọzi ikpeazụ, maka na ọ maghị na ọ ga-ahụkwa ha anya ọzọ n'ihi otu ihe si wee gbata kwụrụ. Chike wee nọkata wee tie mkpu wee si, ewo na ya elela anya n'elu lee n'ugwu, olee ebe inye aka ya ga-esi bịa? Mana obi ya gwara ya na inye aka ya ga-esi n'aka Chineke, onye kere eluigwe na ala. O wee gbaba n'ime ụlọ ya wee gapụte akwụkwọ nsọ ya ka ọ kpee ekpere ikpeazụ. Oge ọ sagheziri akwụkwọ nsọ ahụ, ebe ọ saghetara bụ akụkọ banyere David na nwunye Uria. Chike wee fekee n'isi, ya bụ na ihe a ọ sapetara agwana ya na ọ ga-anwụ n'ihu ọgụ otu Uria si wee nwụ. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a ka ya bụ ya dịka ọ bụ na enwe amaghị ya. Biko gwanị ya na-esonye m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.